na afụla ka ya bụ obere ihe ejije na-akpọ ọchịchị ga nụrụ nwata nwoke ọ chọrọ igbu onwe ya mana gịnị Chineke zọpụtara ya. Ama m na ihe na-atọ ọchị ọhịa ga-eji kparịa ọchị mana ọwụghị ọhịa kwesịrị ileba anya ọfụma maka na tupu mmadụ ewepụ ndụ ya mara na Chineke mee gịnị wee ya bụ ndụ ịhụkwara ya bụ egwu final nke ọkpọrọ so far so good ya wee iji mee gịnị chọrọ Chineke mma maka ndụ onye niile in all situations dịka ndị iti na-ekwu ya gị mee gịnị thank God ya wuru ka o si dị. Okwu gbasara ihe ọzọ a ga-agbalịsi ike ịhụ na ewepụrụ ịchọrọ ewepụrụ suicide ma mmadụ igbu onwe ya ị ga-agbalịsi ike ịhụ na naanị gị anaghị anọ eziokwu mmụọ ọjọọ nke a na-akpọ suicide mmụọ a na-agagharịnụ ọ wụ ezigbo mmụọ ọjọọ etinyere tụchikpọ ya m sọ ezigbo mmụọ ya enweghị ihe ị ga-eme ya ọbịa ọ naanị amara Chineke ga-eme gịnị ga-anapụta gị kama o nwere ụzọ a ga-esi gbochie ụmụ ihe ndị a anọzila naanị gị. Ndị mmadụ si mmadụ nọrọ onwe ya mgbe ụfọdụ na-eme gịnị gị ime ọtụtụ ihe ndị na-atụ anya mmadụ onye nọrọ gị nso ọ ga-ama na ọgụ a mere ya ọtụtụ mgbe ahụ ị nọrọ onwe gị ka ọtụtụ ihe niile ga na-abịa gị n'isi mgbe ọbụla ya wuru ka ị ga-eji sị ka m wepụ onye ahụ ga-asị ka o wepụ ndị ya mba ị ga-agbalịsi ike ịhụ na gịnị naanị gị na-anọ ya wuru ya. Ihe ọzọkwa ị ga-agbalịsi ike ị na-ahụ na ị na-aṅụ ezigbo mmiri ama m ọtụtụ ndị na-ama gbasara nke a ị na-aṅụ ezigbo mmiri ọ ga na-eme gịnị a na-ebutu ya bụ ndị iti kpere ya blood pressure ọ ga na-enye aka na-ebutu ya. Ihe ọzọ kwa ịnọtụ ịgụrụgụrụ ga-ego ụlọ ọgwụ enyecha gị ahụ maka na ụfọdụ n'ime aha na-awụkwa ọbara mgbali elu ahụ bịa ya ejide gị mgbe ahụ gị sị ka ewepụ ị ga-agbalịsi ike ị na-ahụ na ị ga-aga ụlọ ọgwụ. Nke kachasị mkpa echefula na ị ga na-ekpe ezigbo ekpere na-aga ụlọ ụka ya wuru mgbe o juru gị isi gị megere mgbe o juru gị isi gị gbakwuru Chineke ya wuru okwu ndụmọdụ nwere inye unu maka na otu o si agagasị n'obodo ntị ndị mmadụ si egbugasị onwe ha ugbu a ọwụzi ihe kwesịrị ime gịnị ilebara anya ọfụma ya wuru ka wuru ilu. Ebe a ka m ga-eme gịnị apịacha na ihe gbasara mmadụ igbu onwe ya nke a na-akpọ suicide dịka o si agagasị n'obodo anyị dị iche iche mana ala Igbo mana ala ndị Hausa mana ala Yoruba otu akụgachi agagasị ebe niile. Ihe ọzọ nwere ike ikwu gbasara ọtụtụ ndị mmadụ na-asị ndị artist ndị a na-akọpụta egwu na gịnị meziri anaghịzi erezi egwu na ha kwesịrị ị na-ere egwu ha otu ndị ọcha na-eshi ere egwu ha. Echefukwala na ọtụtụ ndị na-akụ egwu na Naịjirịa bụ ndị ama ama bụ ndị megịnị nwere nke a na-akpọ ya iTunes ndị egwu ha na-anọkarị na ya bụ iTunes a na-eji emegide be aka ha na-erepụ egwu ha. Gịnị ka ị ga-eme ị ga-agbalịsi ike ịhụ na ịkọpụtara ezigbo egwu. Enwekwara ebe ọzọ nke dịkwa obere ala ya ọwụ ịkụcha egwu gị na ndị famili gị eme gịnị bịa ekewe ya. Enwekwara ebe ọzọ ị ga-etinye ya ka enwe ike mee gịnị ka enwe ike na-ege ya gị wee kwe ike nweta obere ego n'ime ya wuru ka o si dị. Anyị ga-agatụ na obere ezumike ga-egere na egwu Zoro Swag Bag nke ọkpọrọ otu ọ na-asị ndo na-ahụlanụ ka ya bụ otu ọ na-asị ndo nke Zoro Swag Bag kọpụtara egwu ya eteta obere aka dịka m si kwuo n'ụbọchị taa ka ga na-ewepụtara ọtụtụ egwu ndị ahụ dịka otetụla aka unu hụrụ ya wuru ka o si dị. Ọ bụrụ na ewere anyị chọrọ ire dịka m si ekwu mgbe ọbụla m na-abịa ebe a gịnị ka ị ga-eme gị bute ya n'isi mbido telivishọn ka nyere gị aka rere gị ya bụ ahịa maka na asị na gịnị ozi eziri anwụrụ erule eluigwe ntị. Gịnị ka ị ga-eme soro anyị na webụsaịtị anyị bịa na www.isimbido.tv zitere anyị ozi gwa ihe ahụ ị na-eme mi na-akụpụta egwu mi na-agba agba mi ere mi na-azụ azụ ihe ọbụla ị na-eme egibute ya n'isi mbido telivishọn ka nyere gị aka rere gị ya bụ ahịa. Gaa na soro anyị na webụsaịtị na soshal midia anyị dịka Facebook, Instagram nakwa Twitter. Ị ga-enweta ihe niile ị chọrọ ikiri ihe niile isi mbido na-eme gị gaa na YouTube anyị na youtube.com/isimbidotv ebe ahụ ka ị ga-ekiri ihe niile n'uju ya wuru ka o si dị. Ihe ọzọ m nwere eweta n'ụbọchị taa gbasara ịmasị na akwa mmadụ na-eyi na-ekwu ọrụ ọ na-arụ ọ wụ eziokwu. Ọtụtụ ndị na-ebulite ndị na-etolite na ihe gbasara ịkụ egwu na-echefu ofu ihe. Ụfọdụ na-ahụ ha ka ha na-eyi akwa abịa kpụta traza ala ya ozi na ibidoro kụọ egwu ọhụrụ gị ịpụta na-aga n'ụzọ ya asị na ị na-akụ egwu were tatu sekashia na ahụ gị na-apụ traza nọrọ gị n'ọnụ otule gị na-aga ndị mmadụ niile aka na eziokwu nwanne m nwoke
nwanne nwaanyị a ga na-ele gị anya ka nwa mmefu maka na gị na-ekpatabe ya bụ ego. Ya bụrụ na ị na-ebido ịkụ egwu ọhụrụ gị gbalịsi ike ịhụ na ị na-eyi ezigbo akwa awụ na ị ga-aga zụrụ akwa dị oke ọnụ. Eziokwu ihe ọzọ na-ama ọtụtụ ndị mmadụ na-amaghị na ọtụtụ ndị na-akụ egwu a akwa ha na-eyi awụghị ha nwe ya, ọwụ akwa ha na-ere ere. Ya wụ ndị a na-akpọ stylist. Ndị stylist ndị a na-ewere akwa ndị a nye ha yie ya, see foto, esecha foto, mee gịnị. Ọtụtụ ndị ọzọ hụrụ Genevieve eyiela akwa, onye ka eyiela akwa, onye ka eyiela akwa, ya emedo gịnị, ebido yiwe ya. Ka m nye gị ọmụmaatụ. Nchetara mgbe a na-eme gịnị mgbe Banky W mere ya bụ agbamakwụkwọ ya nke ya na nwunye ya. Nchetara ya na-akpọ nwa amadi nwafọ Igbo a na-akpọ Ebuka. Nchetara mgbe o yiri aka ha na-akpọ agbada. Onye ọbụla ebido kwọwa ụdịka agbada ya. Onye ahụ kwara ya akwa ahụ mee ego ole o nwetara, maka na o nwetara ọtụtụ nke a na-akpọ customers ndị chọrọ ime gịnị, ndị chọrọ ka akwara ya agbada. Mana agbada ahụ o nwere eziokwu amamụ, mana o nwere ike ego Ebuka ga-enye ya agaghị eru ego ndị ọzọ chọrọ ịbịa kwa agbada ahụ ga-eweta. Ya wụrụ ihe ndụmọdụ m chọrọ inye. Ọ bụrụ na ị na-ebido ịkụ egwu ọhụrụ, kwụsị iyi akwa ka onye ara. Kwụsị iyi akwa ka onye ara, yie akwa ka onye isi dị mma, maka na ọtụtụ ha n'ime ha yicha akwa ahụ mechaa vidio, ị ga-ahụ ha na ahụ ọzọ. Ị gatụla ebe a na-agba ha ajụjụ ọnụ, nke na ahụ otu ha na-esi ejike ọfụma, maka ha na-abịa na gịnị, ha na-abịa na media house, ha na-abịa ebe a na-agba ha ajụjụ ọnụ. Batapụta anaghị ime ihe onyonyo ha nwere ike yiri ụfọdụ n'ime ha na-eme gịnị, yiri nke na-egosicha ahụ ha niile. Ya wụrụ ka o si dị. A ga-agatụ n'obere ezumike ga-agbarịta unu obere egwu ka anyị na-agbarịta egwu The Prince tinyere Don Jazzy.